ukwelika na mbamba ukwelika na mbamba ukwelika na mbamba ukwelika jidie. It's Abama on the beat. Akana Agwokwa Ogwu
mana o nwere ndị na-agwọ ọgwụ na Anambra ebe bụrụ ndị mmadụ gbochie nwere ike eji na akọlọ aka mgbe na-agwọ ọgwụ ndị kwụrụ aka ọtọ asị mgbe na-agwọzi ọgwụ mana o nwere ndị nọ n'obodo Anambra ha na-eme dibeta ha ncha na-agwọzi ọgwụ okwu ego n'ọdị ndị ihe n'ezie na ụfọdụ ndị mmadụ ụfọdụ ndị dị ife ọgago na sekuri gụrụ egbe weziga mmanụ wekpe si n'elu emedo obodo kedu iwe na-ebunye onye ịkpara aka na Anambra ọsịnya ada agwọzigbo ọgwụ aka na-agwọgwọ ọgwụ aka na-agwọgwọ ọgwụ ọgwụ n'ikpụrụ egwu na buutu kpụrụ egwu na buutu si ka iruwe Anambra ejide ọkụkọ na buutu otu ugo gachi weta gị etie gị echichi si na ị na-agwọ ọgwụ wende agodo jide gị na Anambra ebe ikpe ọkụkọ na buutu etie gị echichi si na ị na-agwọ ọgwụ wezuga emela enwe ihe na-ete elu eme osi na-abụ ndị dibịa ejide n'ogwe na-eme igwe na-eme na Anambra oge mmadụ anago na Anambra ka nna judo obodo ndị ntori mmadụ anago aka na-esu atịkpa aka na-esu eze aka na-agwọgwọ ọgwụ ndị sekulu ndị ya sogbu n'ọnụ wee budo egbe ọ bụ ndị ma ọgọnọbe ka nna onye si dị ya na-akwado egwu oge bali mpe ọ bụ na ndị ya ekwuwe egwu ya ndị iwe ihe mmadụ na ọ na-agwọ ọgwụ wezuga ebe ụlọ ya na nte n'eke na-eji elime obodo Enugu steeti mpụta ikwere ebe n'ebe ekwuwe odu n'elu onye ọrụ ya gụrụ abalị igwe ọ na-alụ ya ka nna ji n'obodo iwe onye emete n'ọhịa ya ekiri a ga-emebi ọdịnala be anyị Enugu steeti ọzọ wee gbee aba nwoke aka n'Enugu steeti ọsọ nye ada agwọ ọgwụ ọsọ mma ngwọzigbo ọgwụ nye ada agwọzigbo ọgwụ ọsọ mma ngwọzigbo ọgwụ ozi weta dibịa kpali gabe n'ime obodo Enugu weta dibịa etowe eto ozi dibịa gwọlụgo ọgwụ iwi na-eme na-aga n'ihu ọsọ ịda agwọzigbo ọgwụ ọsọ mma ngwọzigbo ọgwụ ọsọ ada agwọzigbo ọgwụ ọsọ mma ngwọzigbo ọgwụ ya bụ mgbe na-efuwe ya bụ iwe nwanne nna anyị Igbo dobara anyị wee tonite wee ya ka anyị na-eme mana iwe ka mma bụ ka mmadụ ikwuwa aka ọtọ emena nke dị njọ wee gụnye mmadụ wee megide na mmadụ ibe gị na nkịtị ezute oji mbaga na-eje n'obodo anyị na-ewe iwe ha na-egezi ihe nri aja naanị Igbo n'ike ezi maka onye jere ndị mmiri ihe wee gbuori ihe efi ndị mmadụ ekwuwe asa aka na-agwọzi ọgwụ aka na-agwọzi ọgwụ ụfọdụ asa na-agwọzigbo ọgwụ mma ngwọzigbo ọgwụ ekwela jere gidi jere ajije okwu ekwu onye olu ebe n'ebe ehue
Weje n'ime obodo China, wee rute na China, wee fụ nga na-agwọ ọgwụ. Weje n'ime obodo India, wee rute na bewe, wee fụ na afọ na-eme omenala, nga ka na-agwọgwọ ọgwụ. Weje n'ime Japan, wee fụ nga na-agwọgwọ ọgwụ. Gani na-alụsị ebe bụrụ na be ya oge egwurugbe. Kedu iwe ji ya alụ? Onye gbogburu ka ịbara ebe. Onye mebie iwe dị na bebe ihe dị na bebe ihe wee kwue. Onye ụlọ mmọnwụ na-agba. Haba! Ijele! Hello, what's the way you feel? My body be a jelly pocket monk. I got that can play. We are not bad. I can go. Mangozi Bob. I can go. Mangozi Bob. I can do just a little. Get you many. I can go. I can go. Hobunikin and Sugar. Where can I go? I can go. When the body starts, una kana gogo. When the banana balance starts, can you wake up? Una kana gogo. I kana gogo. When the but I was starting, it would be an eye. Una kana gogo. Oye ni ekula mali wa na lu de ya na mu. Oye mali we di jo ma do ye. Ekwe na mbala. Wema bu na deji na mbalo. Afu na ka wa doche. Kala bu no wa kana. Weka na nuku state. Wadeji na mbalo. Wawalo irabu na ka wa anja na tago. Kaka na gogo. Akana Agwokwa Ogwu. Ijele. Waya na ina kana bulagede na we. Zebra beluza bulakule. Ekube kufiye. Ijide tebalu sidi nobe. Weto sabiri. Akogori balo bunaku. Gosana bobi wa bulunaya. Otulo seba joda. Akana Agwokwa. Yaga jibula kedema. Wanje mukena. Ando yaga muna bana dina ma. Dina Agwokwa. Asa Mangozi Ogwu. Akana zebu eji. Siti vijine diano. Why we fuck na suke nenu wezike oke mmanwụ Akana Agwokwa na buja ki na trego ki Akana Agwokwa Mangozi Ogwu Akana Agwokwa wala bidu matiri ki na tu Mangozi Ogwu Akana Agwokwa bidu matiri ki jimale ki na buja Yana Lile State, Akana Lodi Nambe, Beauty Materials in Jenny Checking as Oya Sugani, Akana Agwokwa I will Lile State, Ona Luno Neleum, CEO, Chibes, City CEO, Chibes, home of the party here, you know, Akana Agwokwa Oke Mabuye, Nasuke, Wesi Boga ya na weriwe, Nabuja kina Akana Agwokwa Funi ya kukoke mwe, Haba, Wakali muwaji,
Board of Trustees, Artifacts International Limited, Omalicha Nobunine, marketer and the producer of Usuri and Duli, Habatoni, CEO, Panama Autos, USA, Wakana Dubata Niche Yana Papers, Wesiboyego, USA, Omalicha Nobunine, Akana Agwokwa, Ada Agwokwa, Akana Agwokwa, CEO, Shidiko, what the way did he meet? Chairman, Chairman of Motivators Club, Wasimu Kenelia, High Chief Francis Obasinine, CEO, Toscana Hotel. Oye wele gona la jaga, Toscana Hotel Nenu, Mawunebe, Manakana Agwokwa, Akana Agwokwa, Oje meke kenye yodo, Oji fuchis, Chuku jekwe, Chuku jekwe kwejike, Amulo yenego, Amulo yenego na unije, Ogwu efi, Ogwu efi dike na unije, na nambala, Amulo yenego wa nakewu, Good morning na Nigeria, Good evening na we, Nobodo Igbo, Amulo yenego, Mawundo jani neku, Oke mawune bagoma, Akana Agwokwa, Wake mali meka weya, Oye gonogo, Oye chebe luwa nojibu, Wakali mwechi, Wasakana tichinele, CEO, Talent, Diagnostic, and the Laboratory Center. Well, I just again at Jacob. Oh, yeah, Miliki, Kizaki, Nasuke. Where's the boy? I got it, but go Mambas. Oh, yeah, Miliki, Nasuke. Why, my lord, is not yellow, Punaku, Kadiwamani, Mona, Abba, where can I go? That was a bob. I said, Man was a bob. Bakali, my watching. Johnny Fire, how can I go? Where you go on the west, you get one of again. I can I go? Okubanego, one of my Jagata woman. I will also the billion money. Billion one day, festival, you're going to I can I go? CEO, Billion Global Service. CEO, Billion Travel and Tours. CEO, Billion Estate.
Oloye keji melodogo. Wesiba mani na Philippines na China kina chudego. Imperial money. Haba. Billion exchange na China. Iba. Wasi muka na zeri wewe chief. Omi fema ikeli. Chinedu. AKA Sagolens. The home of peaceful and the successful transaction. Good morning, Asia. Good afternoon, Abiyatina. Good night in China. Why you could invest in a sugar game of one if I go CEO Sagones. President what you work. CEO what's global resource. CEO Chief CEO Ultimate Real Estate. Oji Baka Makawe. The Western Akana Agwokwa. Amalachi Akodokuno. Okay, Hey, Haba. What's it cooking? On a level chukwi. Only Lucy Wake. Obe fake webe. Obe fake webe. Nebu gese no jinifa. No jinifa nebu sitete. Akana Agwokwa. Akana Agwokwa. Oda sena mamgozi bobu. Haba. Bakali Mwaji Fesa Imazeli Nemeke. She Fesa Sinachi. Fesa Sinachi when Nasuka Burudine. Vaimako Nesene Sinachi. Fesa Sinachi na China. Fesa Sinachi na Staburu Doginine. CEO Wese Sinachi Global Exchange. Wese Magulugulu Nechia. Okay, Mawone Akana Agwokwa. CEO Sipis Pay Host and the property limited. Haba. Why do they get about the way to get my bullet and another? I imagine and the people when you were up when as another was a walk. It was a walk, second, Sam was a walk. Yamman was a walk. And I can have a walk. I can have a walk. When you get I can have a walk. Akana Agwokwa. Akana Agwokwa. Asa Mangozi Bobu. Akana Agwokwa. Haba Mangozi Bobu. Ibala na sumba guruguru. Wendi melogo wali ne. Wendi bobu lobodo yibo hakabo. Ha. Wendi no ya delege me. Haba Mangozi Bobu. Iba Mangozi Bobu. Akana Agwokwa. Bakali muweji focus Mangozi Bobu. Ogojo fe. Ogosu no gejo fe guruguru.
Eda aha Obulu eziokwu Mati na kibie Oye ke dudu local government niile Oye masobi teneke Ose mpenọ kiti na kemelu gburugburu niile Ose mpenọ kiti CEO Ose wenet Ose mpenọ kiti na kemelu n'ibala mmọnwụ Oke mmọnwụ odu Akana Agwokwa Ogwu Wala matabasi kina tu Wekena tu matangwa mote jacho moto mme Oji mote moko nine Aswa moto basi kina su One menpot Yana China kina drafe Oke mawazo na yeti Woke Akana Agwokwa Ogwu Mamgozi Ogwu Akana Agwokwa Ogwu Bakali muwaji Bana gani chige bele Akana Agwokwa Ogwu Welu sebo tefe welu lofi suke bulubulu nine Enugu state Alu sebo tefe Welu sebo tefe welu lofi suke bulubulu Alu sebo tefe Oke mwangu Akana Agwokwa Ogwu Akana tubata mmoto kwasi dinu Dini chenike Nobodege na fona chuwegie Wenu sebo defo Oke mwoyo bini balamma Akana Agwokwa Ogwu CEO Chidima Enterprises Wenu sebo tefe Lofi suke bulubulu nine Ojege mokolobi Alu sebo tefe Woke Akana Agwokwa Ogwu Mamgozi Ogwu Wada se na Mamgozi Ogwu Kefalwe sekelu n'ubosi Oyo no yude neti Wekedeze kuwechi Eye ifadiri chukwu Akibile wenu na China Wekene moto na Philippe CEO Currency Exchange Global Services Weke mwe Oye macha nenu kwezi kenye Odoku ni balamma Woke Akana Agwokwa Ogwu Wewe obodi chanu Wakana tubata kwa dini cheni nine Yena laptop Na handbag Akana nudi Mwefe dini cheni Wale keji maloto Na China kina tudego Oke mwune balamma Akana Agwokwa Ogwu Wewe balibia deji kinekwe Nekwe imeke na kwekwe kuye na kwe Weje ni mana mbala Oyi balaka na kwe Osinyata Agwokwa Ogwu Weje webe nuku siketi Ipa wokeke Osinyata Agwokwa Ogwu Yeku wadiji weweli weba insecurity Wena usiye Wadi dosolu ko Asada Agwokwa Ogwu Haba Agwokwa Ogwu Bakali muwaji Wi-Fi CSO AKA Oversize CSO The talking money Okay money talking money Odoku CEO Nigeria Association Business Onana Doki
What's the buy gonna talk in here? Okay, money, Balam, talking money. What can Akana Agwokwa? Akana Agwokwa. What does it have? Man was it walk? Akana Agwokwa. Man was it walk? What can I watch you? Okay, Gavani. Okay, Gavani, Chukuna. Akana Agwokwa. CEO, Big C, Collective, Akana Tubata, Electronics, Gadget, Lagos Kina to FM, Yana Sabanina, Ebe Kina to FM. Why am I wedding? None without dinner. Local government and Ambalane. Akana Agwokwa. What's a deepa? Why have you took a look at the Enugu State? That's correct. That's correct. That's correct. All I come on. That's correct. That's the change in it. What you have? That's correct. Supermarket. When getting Enugu State in a nickel. That's correct. CEO, that's correct. Real estate and consultant. CEO, that's correct. Cosmetics store. Making Enugu State in a nickel. What can be Balamong? Akana Agwokwa. What does it have? Akana Agwokwa. Akana Agwokwa. Welcome to Chief. Anukwe Ekwanchuku. AKA Pilonization. Anukwe Lobi one day. Anukwe Lobi one day. Chifu China Balagu Fano na Suganine. Wala Chigi na Baliga na Suke. Waya Munda Ibatiti. Wekaji na Suke. Wata Chiga na Balagu. Akana Agwokwa. CEO. China Balagu Foundation. China Balagu Foundation. We're na first son. Hey, Haba, Power. Igala. What's the game on why you get it? Why you follow me when you mother de Budi? I said, Akana Agwokwa. Akana Agwokwa. What does it have? Man was it walk? Yaman was it walk? I know what I can do. I say, Yaman was it walk? And Akana Agwokwa. Man was it walk? Akana Agwokwa. But tell him where Chief. Akana Agwokwa. When we're back now, we're father. Akana Agwokwa. AKA when we're moving now, we're father. AKA too much dog in our life. Why are they just okay? Raka government, they know who's in Father Nature, whoever is in CEO, when my father electrical and electronics,
Nasuke CEO when my father's meeting Nana Palace CEO when my father nation office na bini the public keke mawo ne balama wa father kana gogo we kana buta mozo ni majini cheni hey haba Wabuli meka dama kanje muke nogo Wanje mi boda iwani mono Akane bodo Akana Agwokwa Haji Kaje tanonu kuwe yirimu Siton mone Wayi wani mone na chukabia Nibago mongo Siton mone Sitanu wato Akana Agwokwa Sitanu wato nagabon Waka mata fasi keji malono Waka mawusitonu Okute babulu nilo Nagabonu nike Akana Agwokwa Wabu sitanu Biri di change Waka na change yako Waka dini change He's a liability businessman Give me Wala na tironis Yaki na tuna suke Oke mwamu Celebrity businessman Yene Sidoni bodo kwike Sidoni Akana Agwokwa Akana Agwokwa Wada sina mambozi bogu Wayi wani manu na suke Wayi maka na pala mwamu Kana malaka Haba mambozi bogu Akana Agwokwa Waka na siya mwa chief Michael Iwempo A.K.A. Anelia Kwakanabe Oye Meke Neba Nebon State Nise CEO Water Solution Matters Papers Nagabani kona chudegi Oke mawune pala mambozi Akana Agwokwa Asena mambozi bogu Oda asena mambozi bogu Wabele mani kemu zikata Wayi meke na biye Bawa bagwe uye na kwe Weke neje mbogo Wayi chief Wayi chief wako chuku no sojo Waka mawa kusinachi Akusinachi wanu na bukongaro Waka na zusi papers Waka di nije Agaboni kona chekie Akusinachi Oye chiye meleze ya pesa imago na kudesi na chi Akana Agwokwa Mambozi bogu Akana Agwokwa CEO Pasinach Ice Wezi maye gwa na Agaboni nina ni balamon Webene behuwe Bagdali mwa chief Wana lebuli mane Sigo wem Wake mawa silola na China Oya gulu na nambala siteti ni baluma CEO CJ Rose China Boy Limited Wekedi no gidi Wekedi no
ogidi building material oke mmewe si n'ọla na China nnukwu bara mmanwụ o nwere ebe na-alata aka na China niile osila ọla na China aka na-esi nri ndị Igbo na China osila ọla onye gburugburu dị n'ịmara mmanwụ aka na-agwọzi ọgwụ kwada sị na ama ngwọzigbo ọgwụ Ekaneze mweji Chukwemeke Ozoweke aka Ozowefenye Ozowenageze Ozigbo onye ozogbu mgbagbo ọkwana onye mgbagbo ozogbu mgbagbo na ndeta cheki na chego gị ozigbo onye eze gị ndị enyi na ndeta ya onye ego n'ịbala mmanwụ aka na agwọgwọ ọgwụ ebula obodo n'obodo amasị dị anya ga-enwe chi Chisomosemene Wakajofu kene gbogbogbolo na masị dị n'akajofu kene gbogbogbolo wakuna ife na masị obodo ife adịyo na Diba village n'ezi nato town local south local government wakulanda property niile wabani chowa na dima n'uchowo wechowa nọ n'imma gị chọwa ọgwụ na-eyife wakulanda property aka na agwọgwọ ọgwụ n'onye bụ nọmba wee Chisomosemene gburugburu oke haba nwoke m aka na agwọgwọ ọgwụ wedasị ada mgbozigbo ọgwụ wedasị na ama mgbozigbo ọgwụ wee kweli m wee jifụsa igbe nnukwu ya nna oke n'ime n'ezi owere n'ime aka na-ele bazụrụ na sprepas na kọtọngule oke n'ime onye ezi owere n'ime nwoke m aka na agwọgwọ ọgwụ haba onye nne m ọzara nsụke Rekeneze wejifu ogbefi ate Valentine Obele chukwu ezefesi na nsụke onu na-eri wanu na nsụke aka na agwọgwọ ọgwụ akụ na-ede kwulukwulu na Philippines CEO ezefesi bịa CEO 70 Enterprises okay no for building materials for Nazuri okay na surface tulo ni sinide yana motor breakers wezibo ye gowenu no salansuke aka na agwọgwọ oyi ikpe titi na nsụke nwoke aka na agwọgwọ ezebenti aka na agwọgwọ odase na ama mgbozigbo ọgwụ nwoke mani maka na adesi Igbo bongo onye nwere Igbo bụ wawele kedu igbe ga-ekwu ọ dị mma ọ dị njọ onye ụlọ aka na agwọgwọ ọgwụ odase na ama mgbozigbo ọgwụ Wakweli mwe chief Johnson Ifeanyi Chukwu onye weze na-eche gwanụ n'ụgbọ niile odokwu kpasiri ike na South Africa kapeta ọ na-ajụ egi weke dị na South Africa Epelo
Populate, Friends Club, International. Weze na chawa nunu kwa gulu nine. Nokwa yu kwa wande me malama. Waka Akana Agwokwa Ogwu. Eze na chelo kwa nine. Waka Akana Agwokwa Ogwu. Wada se na Akana Agwokwa Ogwu. Wakwali mwa chief weke Emmanuel. Ekende dili chukwu. Keri go na Philippines. Keri go. Weke pele wenu nechia. Keri go. Odakusi na wata niwego. Nenu kwesi kenene. Odakusi na wata webulo kayala. Philippines na Cambodia. Wasi mukanelie. Wesinie. Italainus yeke. Oye meme wanu nenu kwesike. Nenu kusiteti nini. CEO. Keri God. You love it when the places. Wesi beye goni balambo Keri God. Udoko balambo Akana Agwokwa Ogwu. Wada se na Mangozi Ogwu. Hey, haba Mangozi Ogwu. Wakwali muwe chief. Wajini esameli fred. Wefred yaye. Wefred yaye. Oyolo ni balambo. Hey, haba Wefred yaye na mandi wolo. Nobody amaku. Kande mugodo. Wakadi majida kuwenu na Germany. Odogwu basirike. Obele machukwu yerike. Oye zeugeme. Oye zugeme nole. Sani ya oye zugeme nolo noga delege ma. Oke mwa Akana Agwokwa Ogwu. Wefe di me. Haba. Wakwali muwe chief. Wefe yi chukwu. Oyirilo. Oye moyo biano. Igwe Ogigwe n'Imo State. Adoti bonu ko na Nigeria. Papa Jeje. Papa Jeje Buru. Oyirilo. Oge mauni bagogo. Imo State. Akana Agwokwa Ogwu. Wada se na Mangozi Ogwu. Wakwali muwe chief Ruben Ugo. Ije. Weche agune chondo na lewe. Wemili na zolola na lewe. Wewdenu na south. Wefanye nuku jidekube. Wefanye nuku jidekube. Na newe na south. Wemili na zolola. Ezigbo ye kondeni na south. Akana Agwokwa Ogwu. Uneni Mangozi Ogwu. Wada se na Mangozi Ogwu. Mana Akana Agwokwa Ogwu. Oye twende obulo na kwilu dike na yumango. Alona hakwe. Wakwali muwe chief ilemene. Obelagu na China. Obelagu. Hey, power. CEO. Oye ke webe yeye. No welemba. Oye ke webe yeye. Global service. Wezigbo yo welemba. Na umana hande. Wezigbo ye goni balambo. Akana Agwokwa Ogwu. Akaba Junior.
Ozo kẹ̀kẹ́ ní lóbìnrin ní. Ofu nwa bọ́lá lùsẹ̀kù yẹ òbòdè nílé hìlò. Ẹgbẹ́ bó wà nílé. Ofu nwa bọ́lá lùsẹ̀kù yẹ hìlò. Ẹgbẹ́ bó wà nílé. Kédìlé zàgù. Obelagu. Belagu Akana Agwokwa Ogwu. Onye sị na ama ngwozigbo ọgwụ. Aja na ụlọ onye nnazi gị bụ niile bịa na mgbanwe akwagbo ogwu ya na akwa ogbeli mgbe chifu ogo ya bụ imane bụsari onye ka na mbala steeti niile ezi na bali na ndanachi ya kodogwu na chi egie CEO Bosalindes State Wakama Bosalindes State onye ego n'ịbala mmọnwụ dịka oji ma aka na ike abala aka mabụla eyi Wakama Akana Agwokwa Ogwu ada agwozigbo ọgwụ onye asị na ama ngwozigbo ọgwụ obere mmadụ ka ebuzi na adịghị m aka na bịa oge olugbo odogwu oji fujen chinoso ji ọfọ onye nwe bụ iwe kete n'ime mmadụ na-eche ọgwụ oke dị na zabolo niile oke nọfi building material ka eji mere ọja oji building material nke ọgwụ ka ọ na-agbalụ building material ka ọ na-azụle Adana building material oke dị na deide market na Abuja CEO Olo Stico Nigeria Limited niile oke mmawa akibiki n'ụlọ akibiki odogwu egwusi na wata bụlụ ọka ya labiya oju na ọgbọgọwa nọ n'ime ama oju chukwu wee buru ụzọ wee n'ụmụ Akana Agwokwa Ogwu onye asị na ama ngwozigbo ọgwụ Bagbali mwe chief Chidebele kiri ise n'ugbo ọzọ onye bịakọ ha ile niile n'ime motu mejọ ọgwụ niile na zabolo Ekenele oke nọfu building materials niile na nene building material market na Abuja oke mmọnwụ ebe ahụ ka ị na-achụda ego gị oke mmọnwụ na ịbara mmọnwụ asị na ama ngwozigbo ọgwụ ma na Akana Agwokwa Ogwu CEO Agabele Steel Company Nigeria Limited niile Central Bank Yolo oke kewa ya Ohamadike wẹ́ẹ̀lú Obiago wẹ́ẹ̀lú babalaka ya dịka anyị ma aka na mmiri ezo na mgbede wewe kwekwe na kwụnye na agwa dị mma obi njọ amalaba ọdịnaka na-eme mewe omenelu onye njala ibi ya jụọ ya sọsọ atakwa Agwokwa Ogwu ha si na ata agwozigbo ọgwụ mana Akana Agwokwa Ogwu Akana Agwokwa Ogwu weje n'ime Anambra mgbe bụ na Akana Agwokwa Ogwu weje n'ime Igbo steeti mgbe bụ na Akana Agwokwa Ogwu weje n'ime Ebonyi steeti mgbe na Akana Agwokwa Ogwu weje n'ime Enugu
wegwu na aka na agwọgwọ ọgwụ wee jere mabịa steeti wegwu na aka na agwọgwọ ọgwụ wadị balụ iwe na-emewe igbe aka na anata weke ma ama mma n'ọke ịbalụ mmọnwụ ya ne ozi igbo bụ karịa na-eze ozi ịbalụ mmọnwụ ozi otu mọchi dọkụ na ala mmanwụ na-agba alụ ndo asị na aka na agwọgwọ ọgwụ aka na agwọgwọ ọgwụ wezuga ma na we alụkwụ na-agwụ ndekwe aja enukwelo n'ọgwụ na-egwu aka na agwọgwọ ọgwụ wezuga mma olu uwe aka na agwọgwọ ọgwụ oze mmiri ụmụle ego oke ego aka na agwọgwọ ọgwụ alụsị igbe aka teka igbe ọka bụ ihe yiri ịbala mma alụsị na-asa ekwe nsọ aka na agwọgwọ ọgwụ wee ihe ji na nchekwu bie Bakwali mwefu na wanu na batete Atani gala Akuna yau yau ya Weyoji na ncheku Akuna na batete Akana gogogo Akuna akana gogogo Haba Gidije Gidije Arusi ya kurubie Haba Bakwali malusi china soba kata Alawaji Thailand Igiri Gego Wawi mena yipala yimagana Mawuna palo Obele mwafunele na kiya bala Alawaji Thailand Ikaka kuluni nena kulu Wabakaja Ibala mawi ando kudu bawe Wabuli makada jawuke Yoke junu dekiri Kaja samu keke newe chief Madabu chief unnaziye Wezi mwewotu nke basiliga na muto Doku balama Awotu nuke Wezi mwewotu wajuwe Awotu basiliga na laba kina keke Awotu ezigbo mwali Akana agwogwo Akana agwogwo Odisi na mangozigbo Awotu ke majoka Ibali mwewe kene Wakadase uwechi fejimungoye Ejimungoyo bina CEO Obaito Plastic Obaito Magic Money Bayiri Mwoya Kukonga Oya Mama Nabu Konga Nukuru Wanoza Agriculture Roshinari Wakan of machine Veja Kolugo Kalapita Haba Alo cake Alo cake in the attention and the cake Wesiboye gonna do it Kadi na Lagos Akana Agwokwa Obaito Akana Agwokwa What does a man was Bob? Some man was Bob. Hello, yeah, you can never put on them. And I was Bob. But the buyer did for people that Palagua. When you close your Ajana Dole, Balamam was Bob, a man was Bob. What does a man was Bob? Akana Agwokwa, Akana Bob, Haba, what's that to leave for Kulaguna from them? Kawe koti ya yode pala kashe Haba Urubia Kawe koti ya yode pala kashe Waje nolo da yiri pala mawe kule